Akwụkwọ Abụ nke Abụ isi nke mbụ. Abụ nke Abụ nke dịrị Solomọn. Ya were nsụtụ niile nke ọnụ ya sụtụ m. N'ihi na ịhụnanya gị niile dị mma karịa mmanya vaịn, mmanụ otite gị niile na-esi isi ọma. Mmanụ otite nke na-esi isi ụtọ nke a wụsịrị awụsị ka aha gị bụ. N'ihi nke a ka ụmụ agbọghọ hụworo gị n'anya. Dọrọ m, gị ka anyị ga-agbaso. Eze emewo ka m baa n'ime ụlọ ya. Anyị ga-etegharị egwu ọṅụ ṅụrịkwa n'ime gị. Anyị ga-ehota ịhụnanya gị niile karịa mmanya vaịn. N'izi ezi niile ka ha hụworo gị n'anya. Onye ojii ka m bụ, ma amara m mma. Unu ụmụ ndị inyom Jerusalem, dị ka ụlọ ikwu niile nke Kida, dị ka akwa nkwụba niile nke Solomọn. Elela m anya, n'ihi na mụ onwe m na-eji nji, n'ihi na anyanwụ achawo m. Ụmụ nke nne m wesara m iwe dị ọkụ. Ha doro m onye nche ubi vaịn ha niile, ma ubi vaịn nke m, nke m nwere, ka m na-echeghị. Gosi m, gị onye mkpụrụ obi m hụrụ n'anya, ebe ị na-azụ igwe atụrụ gị, ebe ị na-eme ka ha makpu n'etiti ehihie, n'ihi na ọ bụ n'ihi na ọ bụ n'ihi gịnị ka m ga-adị ka nwaanyị e kpuchiri ekpuchi n'akụkụ igwe atụrụ niile nke ndị e jikọtara gị na ha? Ọ bụrụ na ị maghị, gị onye mara mma n'etiti ndị inyom, pụọrọ onwe gị so na nzọụkwụ niile nke igwe ewu na atụrụ, zụkwa ụmụ ewu gị n'akụkụ ebe obibi niile nke ndị ọzụzụ atụrụ. Ịnyịnya m nke dị n'ụgbọala Fero ka m wereworo gị tụọrọ, gị enyi m. Ntị gị abụọ mara mma n'agịrị isi a kpara akpa, olu gị mara mma n'ihe dị oke ọnụ ahịa a gara aga. Ihe ọkpụkpa dị iche iche nke ọlaedo ka anyị ga-emere gị, ya na mkpuchi ọlaọcha. Mgbe eze nọ n'oche ya dị gburugburu, mmanụ nad nke m sipụrụ isi ụtọ ya. Ukwu mea ka onye ihe ya na-atọ m ụtọ buru m. N'etiti ara m abụọ ka ọ na-anọ ọnọdụ abalị. Ụyọkọ nke okooko henna ka onye ihe ya na-atọ m ụtọ buru m n'ubi vaịn nke Engedi. Lee ị mara mma enyi m, lee ị mara mma, anya gị abụọ dị ka nduru. Lee ị mara mma gị onye ihe gị na-atọ m ụtọ. Ee, ị dị ụtọ. Ọzọ, ebe anyị na-edina na-acha akwụkwọ ndụ, ntughe niile nke ụlọ anyị niile bụ sida, ege ụlọ anyị niile bụ asịsị fir.